minutes? Yeah. For the dance. Yeah, we have to do that. nke izuụka nke atọ n'oge mkpelite n'ọnwụ nke Kristi. Na Damisa anyị na-ekpe ekpere maka ngọzi n'isi Innocent Ifeanyi Chukwu Owuwa, na-ekele Chineke na 32 kemgbe ha gbara akwụkwọ, 32nd anniversary. Ndị yọrọ nke a bụ Chika na Innocent Owuwa. Ọ bụkwa iji kelee Chineke maka graduation nke nwa ha Ụzọma, onye nwetara Masters in Psychology. Na masị akwa anyị na-ekpe ekpere maka ngọzi nke Chineke n'isi ụmụ Caroline Peters, nakwa ayọ maka ezumike mkpụrụ obi nke Charles Peters, ka mkpụrụ obi ya na mkpụrụ obi ndị otu Kristi lekwara n'oge gara aga. Na Damisa akwa anyị na-ekpe ekpere maka ndị nne anyị niile a na-celebrate na Nigeria, nọsikwa Nigeria, ka Chineke na-enye ndị nne amara nke ha ga-eji na-emejupụta ihe a tụrụ anya n'aka ha dịka ezigbo ndị nne. We also pray for the souls in purgatory, nakwa maka ebumnuche nke ebere mmadụ na Nnamdi Ụzọ na ezinụlọ ha. Ka anyị tinye ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu. Let us add our private intentions at
at this Mass. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka ihe omume ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị ga examination of conscience now.
Chineke anyị, imeela ka anyị bụ ndị nke gị dịkwa ọhụrụ ọzọ. Mee ka anyị were obi ntorobịa na-eto gị mgbe niile. Inyela anyị obi aṅụrị site n'inyeghachi anyị otito nke ejiri gụnye anyị ụmụ gị. Biko mee ka anyị were nchekwube siri ike na-atụ anya nnukwu aṅụrị nke ụbọchị mbilite n'ọnwụ site na adịghị na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'ọrụ ndị ozi. Pita gwara ndị mmadụ okwu sị, Chineke nke Abraham na nke Aịzik na nke Jekọb, Chineke nke nna anyị ha, enyela onye na-ejere ya ozi bụ Jesu otito na ebube nke kasị elu. Unu onwe unu ra ya nye n'aka ndị isi, gọnarịkwa ya n'ihu Pilet. Ọbụna mgbe Pilet kpesịrị ya ikpe, chọọ ịhapụ ya, ọ bụ onye nsọ nke Chineke na onye ezi omume ahụ. Ma unu gọnarịrị ya, kama unu rịọrọ ka Pilet were amara hapụrụ unu otu nwoke bụ ogbu mmadụ. N'ime nke a, unu wee gbuo onye ahụ na-eduba mmadụ na ndụ, ma Chineke mere ka o si n'ọnwụ bilie. Anyị onwe anyị bụkwa ndị akaebe nke mbilite ya. Ma ugbu a, ụmụnna m, amatara m na ihe unu na ndị isi unu mere Jesu, unu mere ya na-amaghị ama, n'ihi na Chineke mere ka ihe niile o buru ụzọ kwusaa site na ọnụ ndị amụma ya niile wee mezuo n'ụzọ dị otu a, nke bụ na Kristi ya ga-ahụ ahụhụ. Ya mere, chegharịanụ ugbu a, lọghachitekwanụ Chineke, ka o wee hichapụ mmehie unu niile. Okwu Joseph ụwa. Onye nwe anyị, mee ka ihe gị chakwasị anyị.
Chineke onye ezi omume, mgbe m kpọrọ gị oku, biko zaa m. Ọ bụ gị na-azọpụta m na mkpa, menụrụ m ebere, nụ olu m. Onye nwe anyị, onye nwe anyị, lee ihe gị dakwasị anyị. Mata na onye nwe anyị na-arụrụ onye kwere ya ọrụ ebube. Onye nwe anyị na-anụ olu m mgbe ọbụla m kpọrọ ya. Onye nwe anyị, onye nwe anyị, lee ihe gị dakwasị anyị. Biko onye nwe anyị, mee ka ihe gị Biko onye nwe anyị, mee ka ihe si na ihu gị chakwasị anyị. Ọ bụ gị na-etinyere m aṅụrị n'obi m. Onye nwe anyị, onye nwe anyị, lee ihe gị dakwasị anyị. Aga m edina n'ala udo, bịakwa rahụ ụra na otu ntabi anya. Onye nwe m, ọ bụ gị na-eme ka ume ruo m ala. Onye nwe anyị, onye nwe anyị, lee ihe gị dakwasị anyị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Jọn dị Asọ dere. Ụmụ m, ana m edere unu ihe ndị a n'akwụkwọ, unu wee ghara imehie. Ma ọ bụrụkwa na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekwu ọnụ anyị n'ebe nna nna anyị nọ, ya bụ Jesu Kristi, onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe eji chụọ àjà nke medere Chineke obi maka mmehie anyị niile. Ọ bụghị naanị na Yesu bụ ihe medere ya obi maka mmehie nke anyị, kama ọ bụkwa ihe medere ya obi maka mmehie mmadụ niile. Ihe ga-eme ka o wee anya na anyị maara onye Chineke bụ na naanị na edebere iwu ya niile. Onye ọbụla na-asị, ama m Chineke nke ọma, ma ọ dịghị edebe edebe ihe niile o nyere na iwu, onye ahụ bụ onye ụgha. Eziokwu adịghịkwa ya n'ime ya. Ma onye ọbụla na-edebe okwu ya bụ onye emere ka ịhụnanya Chineke zuo oke n'ime ya n'ezie. Site na nke a ka mmadụ ga-eji mata na anyị na-adị ndụ n'ime Chineke. Okwu nke ose n'ụwa. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke
nke Luka dere. Ha mmadụ abụọ wee kọrọ ndị ọzọ ihe mere n'ụzọ, na otu ha si mata Jesu site n'ịnyawa achịcha ahụ. Ma mgbe mmadụ abụọ ahụ na-akụ ihe ndị a, Jesu wee guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. Ụmụazụ iri na otu ahụ na ndị ha na ha nọ wee kụja tụọ egwu, chee na ha hụrụ mmụọ. Ma Jesu sịrị ha, gịnị mere ụjọ ji atụ unu? Gịnị mere unu ji enwe obi abụọ? Leenụ aka m na ụkwụ m, wee mara na ọ bụ mụ onwe m. Metụnụ m aka na ahụ, wee mara na ọ bụ m. N'ihi na mmụọ enweghị anụ ahụ ma ọkpụkpụ otu unu hụrụ na mụ onwe m nwere. Mgbe Jesu kwụsịrị okwu ndị a, o gosiri ha aka ya na ụkwụ ya. Obi ha wee jupụta n'ọṅụ. Ihe a wee jukwa ha anya, ma o siri ụmụazụ ya ike inwe mkpebi na ọ bụ ya n'ezie. Ma Jesu jụrụ ha sị, unu nwere ihe oriri ọbụla n'ebe a? Ha nyetụrụ Jesu azụ a mịkpọrọ amịkpọ. Jesu wee nara ha azụ ahụ, rie ya n'ihu ha niile. Jesu wee sị ha, agwara m unu ihe ndị a mgbe mụ na unu nọ, na ihe niile edere n'akwụkwọ iwu Mozis na n'akwụkwọ ndị amụma na n'abụ ọma banyere m ga-emezucha. Mgbe ahụ ka o meghere uche ha ka ha ghọta ihe edere n'akwụkwọ nsọ. O wee sị ha, otu a ka edere ya n'akwụkwọ nsọ, na Kristi ahụ ga-ahụ ahụhụ sikwa n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ. Na malite na Jerusalem, a ga-ekwusakwara mba niile nchegharị na mgbaghara mmehie n'aha ya. Unu onwe unu bụ ndị akaebe ihe ndị a. Oziọma nke Oselomo. Praise the Lord. Hallelujah. The guy Simara, I am on the third Sunday of Easter. Sunday Kato, no gebelita na monke Christi. Ninyo gunda gorenta ọtụtụ ihe ka anyị nwere ike mụta nọ, mana a chọrọ ka anyị gbakwasị okwu na okwu nke Chineke dịka ụzọ anyị si ama Chineke. Amen. Ya bụ ịgwa anyị na onye ọbụla chọrọ ịma uche Chineke, ọ ga-ejisi ike n'ịgụ akwụkwọ nsọ. Because in the Word of God, He has told us everything He wants us to do. The Word of God means the words from God Himself. What they put through the prophets, how equally with their own authority. All the prophets, Isaiah, Ezekiel, Jeremiah, they will always begin, "Thus says the Lord." And at the end of each prophecy has again, it is the Lord who speaks. You know, but I will say, onye ọbụla ga-amụ uche Chineke ga-ejisi ike to invest in the Word of God. Not just reading the Word of God, because you can read the Word of God and the Word of God doesn't minister to you. But when you invest in the Word of God, that means you read it prayerfully. When you read it prayerfully, you know, just as we sang now, wherever one keki megane, where you may, monso kaneduki, neko aponso, for you to understand. For you, emata inye Chineke chọrọ n'aka gị,
Otherwise, you can read a particular passage 100 times and you don't make anything out of it. I know that especially in the first reading and the gospel, God will say ignorance of the scriptures was the problem the Jews were. Which is just a continuation of the testimony Peter and because we know in Acts of Apostles chapter 2, the Holy Spirit descended on them. And in chapter 3, they healed a lame man at the portico of Solomon. And because of that, their popularity continued to grow. Peter na-agba Chineke nke Abraham, nke Isaac, na nke Jacob. The God of Abraham, Isaac, and Jacob. In his name, this man can walk before you now. Peter again na-agba ha sị, yes, ezitere unu onye amụma, mana unu amataghị onye ọ bụ, maka ihi ya unu ebugo ya, ignorance of the scriptures. These people have been reading the Old Testament about the Messiah who was to come. And when he did come, they never recognized him because they lacked knowledge of the scriptures. And that's why when Jesus Christ came, he ministered to them. All the things they expected of the Messiah happened. Yet, because now Maria, now Joseph, they are low people in the society. But that shows us that God's ways are not our ways. So ignorance of the scriptures can lead us to make serious mistakes, as the Jewish people did. Jesus Christ, after he rose from the dead, he continued appearing to his disciples. Last Sunday, I know Otu Osima appeared to the two disciples on the road to Emmaus. And at the breaking of bread, he opened their eyes. This is just a continuation of it. Last Sunday, if you have to know, if you have to really encounter Jesus, in fact, when we come to the Eucharistic celebration, we have to have an encounter with Jesus at the Eucharist. Mass is not just a celebration, it is an encounter with God. In your Mass, they get to go sign last Sunday. Jesus Christ prepared them with the word of God along the way for them to have that encounter at the breaking of bread. And that is why, to have a good encounter with Jesus in the Eucharistic celebration, you should first of all have an encounter with him in the Word of God. The power in the Word of God is in the fact that the Word of God that we listen to with Jesus Christ in Omia. Now, John is in Campbell. In the beginning was the Word. The Word was with God, and the Word was God. That the world took flesh and dwelt among us. He came to his own, and they did not accept him. But to those who did accept him, he gave them the power to become children of God. So if you really want to be a child of God, in the real sense of it, you must be at home with the Word of God. The Word of God with Jesus Christ, who incarnated and came into this world. I'll say, your word is a light for my path, a lamp for my way. Onye ọbụla nke ga-achọ ịma Chineke ga-ama ihe o dere n'akwụkwọ nsọ. Ọ ga-ama ihe ndị ahụ ndị amụma kwuru. Ọ ga-amakwu Jesu Kristi. Jesu Kristi agbawa ụmụazụ ya sị, oge mụ na unu nọ, agwara m unu ihe ndị a niile. You know, ọ nwere ndị ga-abịa church. O si ebe a banye ome gịnị? O si ebe a pụọ. Christ was with them for 3 whole years, and he was telling them all these things written in the Old Testament that they referred to him. Also, that ihe niile Moses dere, ihe ndị amụma dere, na ihe ndị dere n'akwụkwọ Abụ Ọma bụ maka ha onwe. In other words, Jesus Christ is the fulfillment of the prophecies of the Old Testament and all the writings of the Old Testament. That's why we have the law and the prophets.
the law of Moses and the prophecies and the Psalms. Oh yeah, the entire Old Testament, the law and the prophets. Anyị chetara mgbe Yesu Kristi bịara na ụlọ nsọ ịkụzi nkụzi, ya gụọrọ ha from Isaiah 61. The Spirit of the Lord is upon me, for he has anointed me to bring good to the poor, to give sight to the blind, to proclaim the year of favor of the Lord. These words of the scriptures are being fulfilled even as we listen to them. In other words, saying that the words of the scripture, we are referring to himself. Or the fulfillment of the word of God. So any person who has to know God and know the mind of God must invest in the word of God. And again, the Jews in the first reading, the Peter gwara sị, unu hụrụ ya unu akpọgbuo n'ihi na unu amaghị ya. Ya sị ha na akwụkwọ nsọ kwuru banyere ya, mana ha ekwenyeghị na ya, ọ ya mere ha ji gbuo ya. Ignorance of the word of God. Christ na-agbakwa ụmụazụ ya sị, ọ sị na ihe niile ndị a gwara m unu na ọ bụ maka m onwe m. Ọwụkwa sọsọ nke a na akwụkwọ nsọ kwuru na n'aha ya a ga-ekwupụta mgbaghara njọ maka mba niile. Ya sị, you are the witnesses to all these. So you see that if you don't know the word of God, you can make a costly mistake. Because the word of God is meant to help you along your path. Only the word of God, it produces repentance. When you prepare well for the word of God, it ministers to you. N'ihi na Isaiah onye amụma kwuru sị na okwu Chineke anaghị alọda n'elu ụwa laghachie onye zitere ya ma o mee ihe ahụ eziri ya ka ọ bịa mee. Dịka mmiri na-enweghị isi n'elu daa n'ala hapụ ime ka ihe akụrụ akụ too, otu ahụ okwu Chineke adịghị alọda n'ala ghara ime ihe eziri ya ka ọ bịa mee tupu ọ laghachikwa onye zitere ya. So the word of God, according to the letter to Hebrews, is alive and active. It is sharper than a double-edged sword, that it can go through where the bone and the marrow are joined. That's the power of the word of God. Onye ga-ebi ndụ dịka nwa Chineke, ma ọ bụ onye ga-ezere ihe ndị na-eme ya na ndụ, must invest in the word of God. It is an investment. And this is a kind of investment that has no overdose at all. You must get something new. And when we can preach China, another person preach here, you see another point of view altogether. That's the richness of the word of God. And that is why on Sundays, a good encounter with Jesus in the Eucharist must begin with that encounter with the Word of God. I'm a bad mother say, I won't be in a church give you a missal. No. You have a missal so that you can prepare for the Mass prayerfully. You go through the readings to know what the readings are saying. And you prepare your heart by meditating on them and praying over them. Then when you come to church, you pray that the Holy Spirit will minister to you through the Word of God. You listen during the readings. Amen? You listen during the readings to hear what God is going to tell you. And then the Word of God will unfold more and more during the homily. You get the richness of what you have already read. No matter the mass, you know, you just rush in. You have a routine, you know, you just come and you go. And there is no impact on you. To have a good encounter with Jesus in the Eucharist. On the road to Emmaus, he first of all prepared their hearts. Abraham said, we are hearts not burning when he spoke the word to us. And that was why, when he broke the bread, their eyes opened. So it is the same thing here today.
Ma otu ihe na-eme esi ike for us to benefit from the word of God is sin. Sin is an obstacle to the flow of the word of God and the Spirit. And that is why in our second reading today, even in the first reading and the gospel, we are urged to repent. Peter gwara ndị Juu sị ha, mana ugbu a ọ bụ eziokwu na ihe unu mere ya n'amaghị ama, mana unu ga-abịa ugbu a chegharịa. You must repent and believe in him for the forgiveness of your sins. John dị nsọ na-agwa anyị na ihe ọgụ nke abụọ, ọ sị anyị onye mere njọ ya mere gịnị, ya ga-akwupụta ka a gbaghara ya. Ọ sị, ụmụ m, ana m edere unu ihe ndị a n'akwụkwọ ka unu wee ghara imehie. Ma ọ bụrụkwa na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekwu ọrụ anyị n'ebe nna anyị nọ, ya bụ Jesu Kristi onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe eji chụọ àjà nke medara Chineke obi maka mmehie anyị niile. Ọ bụghị naanị Jesu bụ ihe medara ya obi maka mmehie nke anyị, kama ọ bụkwa ihe medara ya obi maka mmehie mmadụ niile. Ihe ga-eme ka o wee anya na anyị maara onye Chineke bụ na anyị na-edebe iwu ya niile. Onye ọbụla na-asị ama m Chineke nke ọma ma ọ dịghị edebe iwu o nyere n'iwu, ọ dịghị edowe ihe niile o nyere n'iwu, onye ahụ bụ onye ụgha, eziokwu adịghị n'ime ya. Ma onye ọbụla na-edebe okwu ya bụ onye mere ka ịhụnanya Chineke zuo oke n'ime ya n'ezie. Sị na nke a ka mmadụ ga-eji mata na anyị na-adị ndụ n'ime Chineke. Amen. So, what we're saying about the word of God, for you to really have this encounter, you must be a repentant person. You get a good examination of conscience and repent from your sins. When you repent genuinely, God gives you a new opportunity. John chapter 8, the woman caught in adultery, when she was brought to Jesus, the Jewish authorities were looking for permission to stone her to death. And instead of doing that, Jesus said, any one of you who has not committed any sin, let him be the first to throw the first stone. And when they looked up, what did they see? Only the woman. I say, woman, where are your accusers? Has no one condemned you? Yes, no one, sir. Yes, neither do I condemn you. Now go home and sin no longer. Amen? This is what the word of God achieves in you. Repentance. When you really repent, God forgives you and prepares your heart to have that encounter. So, what do you engage land ụbọchị taa? Ọ bụ na Chineke enyela anyị ihe dị mkpa anyị ga-eji fee ya ezi ofufe. That God has given us the necessary instrument we need to really live as the children of God. And that is the word of God. Not just reading it, but living it out in your daily life. And in this way, the grace of God will follow. Because when you listen to the word of God in humility, then it produces that repentance. That repentance produces forgiveness. And then the grace of God will flow to you. When you pray, your prayers will be answered. Because in Isaiah 59, also the hand of the Lord is not too short to save, nor his ears too dull to hear. But your sins have made a gulf between you and your God, so that when you call, he hides his face. Isaiah 59 from verse 1. Also, n'aka Chineke adịghị mkpụkpụ na ọ pụghị ịzọpụta gị. Ntị ya echi na-echi, kama ọ gaghị anụfu ihe ị na-ekwu. Kama nju unu akpala oke n'etiti unu na Chineke, kena unu na-akpọku ya, ya wetuo ihu ya. Amen?
So if our prayers must go through, if they must be accepted, we must remove that obstacle. Oh yeah, Mary, in your book, recommended repentance from sin. Anyị na-arịọ ka okwu Chineke nke anyị na-anụ n'oge Easter ka ọ bịa rụọ ọrụ n'ime anyị, that the word of God we hear in this Easter period may achieve its purpose in our lives, in our hearts, to prepare us for that encounter, so that it is not only at this Easter, but that each time we read the word of God, or whenever we come to the Eucharistic celebration, we'll experience that divine encounter with the Lord, and that He may strengthen us in the efforts we make for the works He's going to give us this week. We pray in the name of Jesus Christ, our Lord. Amen. Ekwensu Chineke,
Akwụkwọ nsọ gwara anyị n'ụbọchị taa na Chineke anyị na-efe bụ Chineke nke Abraham, Isaac na Jacob, Chineke nke na-aza ekpere. Ọ naghị eleghara ụmụ ya anya. Oge anyị nọ na mkpa maka nzọpụta, o zitere anyị onye nzọpụta. Ka anyị were okwukwe bịa n'ihu Chineke ugbu a, ka anyị na-arịọ ya maka mkpa anyị dịgasị iche iche na nke ndị niile chọrọ ka anyị cheta ha n'ekpere. Ka anyị kpee ekpere ma kelekwe Chineke maka ihe ọma ọ na-eme n'ime anyị. Ka Chineke wee gọzie anyị niile ma chekwaa anyị. Anyị arịọ gị Onyenwe anyị. Ka anyị kpekwa ekpere maka ndị niile nọ na parish anyị bụ Igbo Community. Ka Chineke Nna, onye nke pụrụ ime ihe niile, nyere anyị aka ka anyị ghara imegbu nwanne anyị ma ọ ghara na ime ihe ọjọọ. Anyị arịọ gị Onyenwe anyị. Nke na-agagharị na na-akpọ coronavirus. Ka Chineke Nna ji ike niile ka o chekwaa anyị ka anyị ghara na ịdaba n'ime ọrịa, ka ọrịa ghara inweta onye ọbụla n'ime anyị. Nna dị ebere dị nsọ, anyị na-arịọkwa gị ka ichekwaa ndị nke nọkwa n'ụlọ ọgwụ, nyekwara ha aka ka ha wee gbakee. Anyị arịọ gị Onyenwe anyị. Chineke maka ndị na-arụ ọrụ, ndị nke na-agagharị na-enye aka n'ịgbasa ozi ọma gị. Ka Chineke Nna ji ike niile chekwaa anyị ma gọzie anyị. Anyị arịọ Onyenwe anyị. Ka anyị kpekwa ekpere maka ụmụ akwụkwọ ndị nke na-akwado ịlaghachi skuul. Chineke Nna dị ebere dị nsọ, dịka ha na-akwado ịlaghachi, Jehova dị ebere dị nsọ, chekwaa ha ka a ghara inwe ihe ọbụla nke ga-ebute ha. Anyị arịọ Onyenwe anyị. Ka anyị tinyekwa ihe ndị ọzọ n'anyị n'uche. Osekwuwa Chineke nke igwe ndị agha ọkaka ugbo narị atụ egwu nwanne otu onye. Ụmụ gị abịala n'ihu gị n'ụbọchị tata. Anyị nọ na ngọrị na-aṅụrị maka mbilite n'ọnwụ nke nwa gị Jesu Kristi, nke ji gosi anyị na ịbụ Chukwu n'ezie. Anyị na-ekene gị maka okwu gị nke na-enye anyị ụbọchị niile iji wee na-eduzi anyị na ndụ nke anyị na-ebi. Anyị na-asị gị ka imeghe obi anyị ịnabata okwu gị, dị mana onye anyị ikikere nke ime obi nke nnabata ya ma bipụta ya na ndụ anyị ụbọchị niile, dị mana ka ndị na-amaghị ike site n'aka anyị wee mara gị. Lee ụmụ odibo gị na mbọ niile anyị na-agba ime uche gị, rụzie anyị mgbe anyị ga-ezute ọnwụnwa dịgasị iche iche. Ka okwu nke gị gbee anyị ume, dị nwanụ elela anya na ndị mmehie anyị bụ, kama lekwasị anya n'ọbara
bụ ịkwa nke mmadụ Jesu Kristi gbara n'elu obe iji wee zọpụta anyị. Meere anyị ebere maka na anyị na-arịọ aha otu Kristi ahụ Onyenwe anyị. Onyenwe anyị, biko nara onyinye nke nzukọ gị ji nnukwu ọṅụ na-ebutere gị. Inyela anyị ihe kpatara anyị ga-eji na-enwe ụdị aṅụrị nke a. Biko nyere anyị aka iketa oke na aṅụrị nke dị ebighị ebi site na Kristi dị nwere anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nye ụdị mmanụ tupu anyị ekele. O kwesịrị ezi bụrụ ihe ziri ezi na asọmpi na anyị ga-eso gị oge niile o kwụsịrị ma ọ kacha mkpa n'oge ugbu a mgbe Kristi onye bụ pasta anyị na-abụzi ihe eji chụọ aja. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ ndụ onye jiri ọnwụ nke ya were merie ọrụ nke anyị bịa si na mbilite n'ọnwụ ya anyị ga
n'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube ka oge niile bụ nke na-asị dị nwa n'okpuru isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ilu onyinye ndị a nsọ site n'ikukwasịra mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara ka edunye ya n'ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyewa ya nyekwaghị ụmụazụ ya na-asị, nara m nke a bụ ihe ndụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eburu nye maka unu. Otu ọkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka a na-enyekwa ekele gụnyere ụmụazụ ya na-asị, nara m nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, ọgba ahụ ọhụrụ dị ebe. A ga-agwa ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ nke wee baara njọga, na-eme nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe, anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwupụtakwa mbilite n'ọnwụ gị ka ọ dị mmanụ wee ruo mgbe ị ga-abịa. Dị mmanụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị gụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị kwesịrị ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpọkpụba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka ozu oke na ịhụnanya ya na popu anyị bụ Francis na bishọp anyị bụ Alberto na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ ọnwụ ihe nke ihu gị. Anyị arịọ ka i mere anyị niile ebere, anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl gị dị ngọzi na ndị nsọ niile, ndị na-arụ uche gị kemgbe ụwa taa ụwa, keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Spiritus et Filio Patria omnipotenti, et unitate Spiritus Sancti, omnis honor et gloria,
per omnia saecula saeculorum. Amen. Ebe nyere anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkwụsị nke Chineke were zụọ, anyị were na nka n'obi kpee. Nzọpụta anyị anyị na-arịọ gị, o sepụrụ ụwa ma achọghị inye n'ike. Were nye udo n'oge nke anyị. Site n'inye aka ebere gị, azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalapụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụba anya maka ndị agha Chineke, onye nzọpụta anyị, Yesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ịgbara ndị apọstọl gị, udo ka nna ha pụrụ unu, udo nke ka na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi. Udo ngosi bụwa dịrị mgbe niile, ka ngosi na onwe anyị ra nke udo n'ime Kristi. Leenụ atụrụ nke Chukwu, leenụ Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ahụ Kristi.
So
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, were obiọma gị lekwasị anyị bụ ndị nke gị anya. Ọ masịrị gị ime ka anyị dị ọhụrụ ọzọ site n'ihe omimi nke adị ebighị ebi. Biko mee ka anyị rute n'anwụ n'otuto mbilite n'ọnwụ nke ahụ site na Kristi onye nwe anyị. Biko nọ anyị nwere second collection for the DDF. We are still far with the target in here. So we are having a second collection just to see if we can reach the target given to us by the diocese. Let's sit down. And I know the President would like to say something. Praise the Lord. The Lord is good. Praise the Lord. Praise the Lord. And acquire me the back of oh yes, good evidence that we are slowly and gradually, one step at a time, coming back to normal. Amen? Amen. And I welcome
Sir Bob and Dr. Jane, they traveled to Nigeria for the burial of our member. Please welcome them back to the land of the Lord is good. So, na church gara aga gwara m unu maka bishọp na-abịa, and bishọp chọrọ ịhụ ka anyị si eme harvest. And unu mana on the 16th of May, can you Igbo harvest? And Bishop is coming just to see us do it and to see how we do it and how we celebrate. So this week I meet to pray with our parish pastor, Chris here, Chris Sabosa, and in fact, I'll be more excited than we. And also now I got a harvest festival. So because I got value, one a member of this church or our community that harvest, and I am chairman of the harvest committee, Mr. Debe. Once I'm done, I will call upon him to come and tell us about it too. Then our secretary is also assisting the PPI. So I'm set to go up the committee is working very hard. We met this week and we met last week as well, trying to get this thing together. We talk about that a member of this community plays a part in that harvest ceremony. The good thing was that Father Chris Brian, our harvest festival is likely going to be the first event based on the protocol that I got in church. Now, may our bazaar. So the hall will be open for us. Hopefully everything will still remain as it is right now with the COVID protocol. So if it's the same, we'll be able to do our harvest. And we'll also be able to do our bazaar in the hall. If we're not able to go to the hall, we'll still be able to stay outside. He's giving us that permission. So they are cooperating with us, and just like if the people say a little bit more of what we're doing, all the ethnic communities will join us, Filipinos, Spanish people, Portuguese, so that invitation is out. So I'll need that in the good to say a little bit further. Also, we have coming up on May 26th, the annual Bishop's Dinner. So we are returning slowly and gradually to normal. We'll be having that annual Bishop's Dinner in our church. So how important that any person joining, you will pay $100 and the community will cover the rest of it. Usually it's about $250 per person, but they will give us a table for our community. So please, if you are interested in going, it's important that you go. I'd like to go. It's an important event that you let David know so that David can add you to the list of people who will be on our table at the Bishop's Dinner. So tonight, this is the Indian meeting. Because Chitana and Indian meeting. And Indian will retreat on May 1st. And the night of St. John to be also we're meeting this evening. On that note, you can come please
Ụtụtụ ya eso and the only science were actually okwuchana ihe niile gbasara harvest. Yeah, but okay. The only thing na-add Father Chris to remain a local like parish. And what that means is we're going to be inviting the people that come to this parish more than we have in the past. All the ethnic communities here, including the ethnic communities here and the main parishioners here. I don't think we have in the past invited those other. So that's one thing we're going to do different. And another thing we're going to do different is considering the COVID situation. We are hopeful that at the time we're doing this harvest, everything will be good. That we don't have anything that is coming up again, any spikes of this COVID-19. So one thing more we're going to add is in the flyer that will be announcing this harvest, we're going to include there the community's treasurer's phone number. So in case anybody is not going to be available on that date, they can communicate with the treasurer. The treasurer is has the on that date. And our auction or bazaar will be over there in that hall, everything being equal. That's about it. Chineke anyị dị mma, n'oge niile Chineke anyị dị mma. Quickly, I'm not sure you go. I have been sending this information to you, the parents. I'm not sure, and even the young adults, joining together. The bishops here in the United States, the United States Conference of Catholic Bishops, have been listening to the young people, have been listening to young adults specifically to know how can they take on the church, how can they take over the church, because this church is their church. It is not just their father's church, it's not just their mother's church. They are not just coming with you, they own this church just like you own the church. And sometimes we don't tell them that. They don't get involved in anything. So when they go to college, we are all, oh, what's going to happen? And when they come back to church, we're worried about it. So the bishops are doing something about it. They are listening to them. They have listened to the Native American young adults. They have listened to African American young adults. This coming week on Wednesday, they are going to listen to Africans young adults. They are going to listen to the refugees young adults. They are going to listen to the migrants young adults. Because what you have to say is important. And I have also urged our leadership to come, because as the bishops are listening, they should be listening as well. Because the truth is, our leaders are the soldiers that is going to implement what you want. Because as it looks, we don't have any young adults in the leadership. We barely have young adults doing anything around here. So the bishops are saying it's time to change. The church belongs to all, not just old folks, not just people who are getting ready to get away, but they also belong to the young ones. And if we don't allow them to do with what we are in life, they're going to be lost when we are not there. Most importantly, we do not want our children to have to suffer through fighting with parishes to get what they need, that they get frustrated and they walk away from the church.
we want to make sure that they get what they need to do the church the way they should do the church. So this Wednesday, I've said it before, and I will say it again. I'm saying it just so you will pay attention when I say it again tomorrow morning, so that you can register and be part of this. It's called Journeying Together. In this particular Wednesday, it will be just Africans, refugees, and migrants speaking to the bishops and to our leadership. Amen? That's a Wednesday. Wednesday is 21, April 21. The time, our time is 3 p.m. Thank you. 3 p.m. our time. If you are at work, maybe you can take a lunch hour between 3 and 4. Whatever, whichever way you can participate, please do. Please do. And all you young adults, by that time, you're already done with your schoolwork. So you can participate. And if you don't get to speak, you can type your thing in the chat, and the bishop will read it, and they will respond. And when you get to the rooms, because everybody's going to go to different rooms, you get to say what you need. And somebody gets to record it, and it gets to be in the files there that they will review this whole thing by the end of the year and see where the church needs to go. The church is big. It needs all of us to get it right. Amen. Okay. This one is about the Colombians who they will sponsor a Mother's Day weekend spaghetti dinner drive on May 8th from 1 p.m. to 3 p.m. Social distancing will be reinforced. Suggested donation is $10 a meal, and there is a limit of 150 dinars available. And in order to facilitate this event, the other cutoff is end of the day, Sunday, May 2nd. So order now to get yours. The next thing will those for blessings, birthdays, and everyone came on the 15th, just a few days ago. So one of you must pray for me. Yes. I have one in there, so I have one. So those for birthdays and anniversaries, you can come out now. We want to pray for them. Yes. Move. Onye kere n'igwe n'ala ka mkpa akwa nruo gị ntị ma nyekwara mmụọ gị anyị na-ekele gị maka ngọzi gị n'ebe anyị bụ ụmụ gị nọ n'otu n'otu. Ọ bụ gị nyere anyị ohere ịbịa n'ụwa nke a ịbụkwa maka anyị si wee bịa ụwa. Anyị na-ekele gị maka afọ ndị a ị nyere anyị ime mmemme ọmụmụ anyị na ndị na-eme mmemme agbamakwụkwọ ha. Ọ bụghị n'ike anyị kama ọ bụ echi ọzọ gị si chọọ ya. Anyị na-asị gị ka ị nara ekele kelere ndị elu elele. Tupu anyị na-etinye ụmụ odibo gị ndị a niile n'aka gị, onye ọbụla n'ime ha nwere ihe iji maka ya wee kee ya. Anyị na-asị gị ọ bụrụ na gị wetu aka na ndụ anyị, anyị akwụkwa aka. Mana ịmanyere anyị onwe ihe anyị na-apụghị ime. Ya mere anyị ji asị gị
ịnọnyere ha n'otu n'otu na nkwa niile ha na-akwa iji wee fee gị ezi ofufe, nyere ha aka. Dịkwa mbọ ha na-agba iji wee dị ndụ, nyere ha aka. Chee ha n'ihu, chee ha n'azụ, chee ha n'aka nri na n'aka ekpe. Ekwekwala ka atụmatụ nke onye iro zute ha mgbe ọbụla, kama ka otuto gị na-apụta ihe na ndụ anyị ụbọchị niile. Dịnwa na onye anyị amara nke ife gị na mmụọ na n'eziokwu. Nye anyị ikikere ekpere, ikikere nke okwukwe n'ebe ị nọ, ka a ghara ime ihe ọbụla nke ga-eme anyị na ndụ, nke ga-eme ka anyị tụfuo okwu anyị n'ebe ị nọ. A na-arịọ gị ka ime ka anyị sie ike n'ahụ na mkpụrụ obi, ka ọ ga-abụ mgbe anyị ga-efecha gị n'ụwa nke a, anyị esorokwa gị na ndị mmụọ ozi gị bịa n'ọtụtụ nke anyị na alaeze gị site na Kristi onye nwe anyị. Ka Chukwu Chike nlegozi ma chekwawa unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Nyekwara mmụọ gị. Thank you for again. Happy birthday. Be ya never. Okay. No, if you for you. Jesus. Amen. Also, I got better. You tell you about it. Amen. Yes, Lord. Yes. Yes, Lord. Yes, my Lord. Yes, Lord. Yes. Amen. To you, happy birthday to you, happy birthday, happy birthday, happy birthday to you. Thank you.
I'm missing you. I need you back there. Come on, don't do that. David, turn it up. Yes. That sound or no? No, it should be done. Please, How do you do? because I have to go to the album. Okay, we're gonna leave it until you go there. Turn it up. Let's do this. No, just do. Can I keep on? Ah. You forgot? No. You go. Ah. Yes. Look, I told him to come and do it, but he should stop. Should let him. Oh, there. This one had the fun stuff. Yes, it was on. It's okay. Leave.